Jenesis isiokwu nke 17. Mgbe Ebram gbara 419, Jehova mere ka Ebram hụ ya anya. Ọ sị ya, mụ onwe m bụ Chineke nke pụrụ ime ihe niile. Gị jegharịa n'iru m, bụrụkwa onye zuru oke. M ga-etinyekwa ọgbụgba ndụ m n'etiti mụ na gị, mee ka ị baa ụba nke ukwuu. Ebram wee dakpu iru ya n'ala. Chineke wee kpanyere ya ụka sị, mụ onwe m, lee, ọgbụgba ndụ m dị n'ebe ị nọ. Ị ga-aghọkwa nna nke igwe mba. Agaghị akpọkwa aha gị Ebram ọzọ, ma aha gị ga-abụ Ebraham, n'ihi na nna nke igwe mba ka m meworo gị. M ga-emekwa ka ị mụọ ọmụmụ nke ukwuu. M ga-emekwa ka ị ghọọ mba dị iche iche. Ndị eze ga-esikwa n'ime gị pụta. M ga-emekwa ka ọgbụgba ndụ m guzosie ike n'etiti mụ na gị na mkpụrụ gị, ndị ga-anọchi gị ruo ọgbọ ha niile, ka ọ bụrụ ọgbụgba ndụ ebighị ebi. Na m ga-abụrụ gị, bụrụkwa mkpụrụ gị, ndị ga-anọchi gị Chineke. M ga-enyekwa gị, nyekwa mkpụrụ gị ga-anọchi gị ala ọnọdụ ọbịa gị niile, bụ ala Kenan niile, ka ọ bụrụ ihe onwunwe ebighị ebi. M ga-abụkwara ha Chineke. Chineke wee sị Ebraham, gị onwe gị kwa, ị ga-edebe ọgbụgba ndụ m, gị onwe gị na mkpụrụ gị, ndị ga-anọchi gị ruo ọgbọ ha niile. Nke a bụ ọgbụgba ndụ m nke unu ga-edebe, nke dị n'etiti mụ na unu na mkpụrụ gị, ndị ga-anọchi gị. A ga-ebi nwa nwoke ọbụla n'etiti unu ugwu. A ga-ebi unu ugwu n'anụ arụ nke apị unu. Ọ ga-abụkwa ihe ịrịba ama nke ọgbụgba ndụ dị n'etiti mụ na unu. A ga-ebi onye ruru ụbọchị 8 ugwu n'etiti unu. Nwa nwoke ọbụla ruo ọgbọ unu niile. Onye amụrụ n'ụlọ na onye eji ego gbata n'aka onye ala ọzọ ọbụla, nke na-esighị na mkpụrụ gị pụta. Aghaghị ibi onye amụrụ n'ụlọ gị na onye eji ego gị gbata ugwu. Ọgbụgba ndụ m ga-adịkwa n'anụ arụ unu, ka ọ bụrụ ọgbụgba ndụ ebighị ebi. Ma nwoke a na-ebighị ugwu n'anụ arụ nke apị ya, a ga-ebipụ mkpụrụ obi ahụ n'etiti ụmụnna ya. O mebiwo ọgbụgba ndụ m. Chineke wee sị Ebraham, Serai bụ nwunye gị. Ị gaghị akpọ aha ya Serai, n'ihi na Sera bụ aha ya. M ga-agọzi ya. Ọzọkwa, m ga-enye gị nwa nwoke site na ya. M ga-agọzikwa ya. Ọ ga-aghọkwa mba dị iche iche. Ndị eze nke ndị dị iche iche ga-esite na ya dị. Ebraham wee daa kpuo iru ya n'ala, chịkwaa ọchị, si n'obi ya, ọ bụ onye gbara 500 ka a ga-amụrụ nwa? Sera kwa, nke gbara 410, ọ ga-amụ nwa? Ebraham wee sị Chineke, biko, ka Ishmel dị ndụ n'iru gị. Chineke wee sị, kama Sera bụ nwunye gị gaje ịmụrụ gị nwa nwoke. Ị ga-akpọ aha ya Aịzak. M ga-emekwa ka ọgbụgba ndụ m guzosie ike n'ebe ọ nọ, ka ọ bụrụ ọgbụgba ndụ ebighị ebi nye mkpụrụ ya ga-anọchi ya. Ishmel kwa, anụrụ m olu gị banyere ya. Lee, agọziwo m ya. M ga-eme ka ọ mụọ ọmụmụ. M ga-emekwa ka ọ baa ụba nke ukwuu.
ndị isi 12 ka ọ ga-amụ. M ga-emekwa ya ka ọ ghọọ mba ukwuu. Ma ọgbụgba ndụ m ka m ga-eme ka o guzosie ike n'ebe Aịzak nọ, bụ nke Sera ga-amụrụ gị na mgbe nke akara aka ga-eru. O wee rapụ ịkpanyere ya ụka. Chineke wee si n'ebe Ebraham nọ rigo. Ebraham wee chịrị Ishmel bụ nwa ya nwoke na ndị niile a mụrụ n'ụlọ ya na ndị niile eji ego ya gbata, nwoke niile ọbụla n'etiti ndị ikom ụlọ Ebraham. O bie ha ugwu n'anụ arụ nke apị ha n'otu ụbọchị ahụ, dịka Chineke kpanyere ya ụka. Ebraham gbara 419 mgbe e biri ya ugwu n'anụ arụ nke apị ya. Ishmel bụ nwa ya nwoke gbakwara 13 mgbe e biri ya ugwu n'anụ arụ nke apị ya. N'otu ụbọchị ahụ ka e biri Ebraham na Ishmel nwa ya nwoke ugwu. Ọ bụkwa ya na ndị ikom ụlọ ya niile, bụ ndị a mụrụ n'ụlọ na ndị eji ego gbata n'aka ndị ala ọzọ, ka e biri ugwu.